Akwụkwọ ihe mere nke mbụ isi nke 19. Mgbe nke a gasịrị, Nahash eze ụmụ Amọn nwụkwara, nwa ya wee chịa n'ọnọdụ ya. David kwuru sị, achọrọ m imere Hanọn nwa Nahash amara n'ihi na nna ya bụ meere m amara. David wee ziga ndị ozi ka ha kasie ya obi n'aha nna ya. Ndị ohu David wee bịa n'ala ụmụ Amọn ka ha kasie ya obi. Ndị isi ụmụ Amọn wee sị Hanọn, ị chere na David na-asọpụrụ nna gị n'ihi na o zitere gị ndị nkasi obi? Ọ bụghị ndị ohu ya abịakwutewe gị ịchọ ile anya na ileda ala anya. Hanọn wee lee ndị ohu David anya, kpụọ ha akpụkpụ, bee uwe ha n'ọbụ ha, wee zipụ ha ka ha lawa. Ụfọdụ wee gaa kọrọ David gbasara ndị ikom ahụ. O wee chụsoo ha n'ihi na ihere mere ndị ikom ahụ nke ukwuu. Eze wee sị, nọrọnụ na Jeriko ruo mgbe ibu unu ga-eto echiche gị. Mgbe ụmụ Amọn hụrụ na ha emegidewo anya David, ha zigara Hanọn na ụmụ Amọn 1,000 talent silk iji gbazite ụgbọ ịnyịnya na ndị ịnyịnya si na Siria na Haram, Siria, Maka na Zoba. Ha gụrụ 13,000 eze Maka na ndị ya, ndị bịara ma ụlọ ikwu n'ihu Medeba. Ụmụ Amọn wee kpọkọta onwe ha site n'obodo ha wee bịa agha. Mgbe David nụrụ ya, o zigara Joab na ndị agha niile nke ndị dike. Ụmụ Amọn wee pụọ gaa n'ọnụ ụzọ ámá obodo ahụ. Ndị eze ndị bịarutere nọ naanị ha n'ọmụma ụlọ ikwu. Mgbe Joab hụrụ na ihu agha ahụ na-emegide ya n'ihu na n'azụ, ọ họrọ n'etiti ndị isi niile nke Izrel wee hazie onwe ha ka ha chee ndị Siria ihu. Ndị ọzọ fọdụrụ nyefere ya n'aka ndị agha ahụ, n'aka Abishai nwanne ya nwoke, wee hazie onwe ya ka ha lụọ ọgụ megide ụmụ Amọn. Ọ sịrị, ọ bụrụ na Siria aka m ike, ị ga-azọpụta m. Ọ bụrụkwa na ụmụ Amọn esonyere gị, m ga-azọpụta gị. Dị ike, meekwa ka obi sie gị ike maka ndị anyị na obodo Chineke anyị. Chineke ga-emekwa ihe dị mma n'anya ya. Joab na ndị ya na ha so bịakwutere ndị Siria ịlụ ọgụ. Ha wee gbapụ n'ihu ya. Mgbe ụmụ Amọn hụrụ na ndị Siria agbaala ọsọ, ha gbapụkwara n'ihu Abishai nwanne ya wee banye n'obodo ahụ. Joab wee bịarute na Jerusalem. Mgbe ndị Siria hụrụ na e meriri ha n'ihu Izrel, ha zigara ndị ozi kpọpụta ndị Siria nọ n'ofe osimiri. Shofak onyeisi ndị agha Hadareza wee buru ha ụzọ. Mgbe a gwara David, ọ kpọkọtara Izrel niile ọnụ, wee pụọ n'ebe ndị isi nọ, chụkwute ha, wee hazie onwe ya ka ọ lụọ ọgụ megide ya. Mgbe David doziri onwe ya izute ndị Siria, ha busoro ya agha. Ma ndị Siria gbara ọsọ n'ihu Izrel. David wee bibie ndị Siria 6,000 na 4,000. Ndị agha ụkwụ wee gbuo Shofak onyeisi ndị agha. Mgbe ndị ohu Hadareza hụrụ na ha adaala n'ihu Izrel, ha mere udo na David wee soro ya gaa. Ndị Siria achọghịkwa inyere ụmụ Amọn aka ọzọ.